wonu ndi Igbo banyi tata mmemme salad. Mama nyina muwa I na like nli salad rinne. So tata abemme shionwu we me salad kaini nelie as family. I na-eji salad eli ututu iwe. I nji eli jollof rice nyina owahu with white rice. I na like rinne especially mu na mama. So ebe I nwe cucumber, nyina carrot, nyina tomato. I nwe ututu vegetable I nji eme salad. Ndewonu. Akwụkwọ ndị na-adụ mma rinne na-arụ. Onya ka anyị ji elili erinne. O nwere mgbochi anyị anaghị eme salad. So tata anyị na-eme salad maka na salad anyị gwụrụ ụnyaahụ. Ibe ọzọ anyị etie bụ ọka nye na akwa. Mama m yeshi akwa anyị belie ya obele wee tie ya n'ime salad as garnish. Nyana anyị na-etie lemon n'enu as garnish too ka ọ maa mma nyana ọ na-enye obele taste na-adụ mma n'arụ. Nyana anyị na-etie ọka n'ime salad anyị ọ na-enye taste mma na-eme ya ka ọ tọọ ụtọ. Kịta anyị na-eti ọka maka na anyị emechewego salad anyị na-akọ. Anyị emechego salad so kịta as anyị na-etie ive ọnụ. Sosi ive ọnụ bụ lemon. So anyị garnish salad with lemon. We mee ya ka ọ maa mma ka ọ dị mma n'anya. Anyị emechego ndewonu bịanụ ka anyị lie. Ka emesịa.